The emperor, the conqueror, the champion, the lion is here. trendybeats.com. Zobu zobu, enyimba master. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagarigo. Omarunga basi, oneme kasi. Omarunga basi, oname kasi. Ebube dike, ibe dike. Wani manaria, achaluko dike. Clear the road for Musabi. Step aside for the game changer. Onya ne kumaki aputago. Anga na bwebo na tani. Onwarunga basi, ona mekasi. Onwarunga basi, ona mpiakasi. Ebube dike, iwe dike kwe. Wani manaria, achaluko dike. Yeah. The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu zobu, enyimba. The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu zobu, enyimba. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagarigo. Oshiri jibwa, mawushine. Ogandoga, ikene bube dike. We know they carry last year. As a blue one on Elani. Wani manaria, achaluko dike. More music on trendybeats.com. Big man Amaka, white. Before you got member rupees, you get the best of 10 billion too. Opening 4 million naira, people member. You know that our sports right there, man. But we are billionaires. Some member, some member. Everyone about president, the great Ayeko Koduma, and English people there. But remember, chamber and there. Also, one with you. I look at China. Ladies and gentlemen, I want to thank each and every one of us here present. And I can know, or there is a money book, Madaza. I said, no, but I found out that this was right. You know, I got this honor. You know, make confirmation. We're right. Give one of one say Christian, we're right. Na family give my baby na ibo kuchineke. Biko ga ben chineke. Na fanda na wa na monso. Ayi magaji na afọ onye nwanyị. Ayi na-ekene gị Chineke nkusu niile nke ndị agha. Ife anyị ji akpọ gị God of Ages bụ na ọgụ nwe ike niile na ume niile. Gị nwa na-enye ike eji agbata ego. Gị nwa na-enye ike na ume eji elie. Anyị na-ekene gị n'ezinụlọ nke anyị batara n'ime ebe ndị bụ ofe egbu. Ikechukwu ofe egbu ya na nwunye.
anyị na-ekele gị na ngọzi nke ịgọzi fa anyị na-ekele gị na ndụ na risi ike anyị na-ekele gị na onyinye amara nke inye fa nke iji ụmụ wee gọzi fa anyị na-ayọ amara gị n'ife ọbụla nke anyị ga-eme taa ka ọ bụrụ ihe a ga-eji wee nye ha nsogbu otuto na-ayọ gị ndị nọ n'ụzọ ije na ha ga-abịa n'udo na ọṅụ na-enwe nsogbu ọbụla mgbe anyị ga-aga ngọzi gị ga-eso anyị wega na be anyị dị iche iche taa ka anyị kpeyọọ na ị ga-emela anyị ya n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị amen n'afa na nwa na mmụọ nsọ amen. Thank you. Ladies and gentlemen, this is the humble arrival of the members of the we shall talk and not talk. Ladies and gentlemen, permit me to announce the humble arrival of four halves of our roof pillars. Under the chairmanship of His Excellency, Dr. Chief Sir, to where the Valentine is available, the best of the guy, and see you Lord. I can even take your full evidence of that. Ladies and gentlemen, ladies and gentlemen, I put it to you, tonight will be a shutdown. International. His Excellency, I salute you. Philadelphia, now what you go? I'm so, I didn't so. Kingdom God bless you. Because and because I don't know what for one because we don't know no channel there and it. He went on carry. He will expect committee. He said guys, my chief Sankona Godi is here with me. The president of the great Kuku Wine, the group managing director of Kuku Wine is here with me. A powerful member of the great soul pillars. Presto, I salute you. Ihaji Campbell. The members of the Robin Sports Club International. The great Kifel. DJ Melum Torume. Nifa Batako. Iyesili Ken and your. Example of Coco. You look at Coco. Oh no, I can't. I have no. That is the biological son of Ofebu dynasty. If I shall so, if I come on, what Febu, then my father, His Excellency, I salute you, sir. Which is not what in attack. Then one of my gentleman. One allies a picture, how can I be more? Shall look as usual. Check out what it is. Okay. Watch you. I'm taking the bullet to body. Cabinet of Rukuneba, open your brother, so each year. On a cabinet of what watching. Ladies and gentlemen, the greatest of Chinedu Ruku is here. Fuma Malum Nani Subayo. Name open and no just like check or no. Importer and Subayo. In a million Silika calling fair of water. No, actually, my body. Feel like I need to jail with one or currents of the other. Okay. It's in the medical this. Jimmy! Come in with the come over and I'm going I don't fly on it. No, I'm from the Bagano. What do you do, Mother? Okay, good. Please. Play because you know for now.
anyị na-anabata ndị oge anyị si ụlọ nnọọ ọmụrụ butere ọkụ a ọ bụrụ na nwụrụ dị ka nke iru nwunye m problem ga-adị mana nwụrụ na-eme ọfụma o ọ bụ nwunye m ebe ọ bụla bịara aka na kọmplen maka ya o tiri ọ na anụkwasị m ya nwaanyị ụmụnne Chineke nna gị ike niile eze a na-ebe esiri n'ọgwụ anyị ụmụ gị a ga-anụ mmiri n'oge awa ọ dị ka igwe ji ekele Chineke wee na-atọpụ ya onye nwe anyị bịa tọọ gị a n'ogo ka anyị mụta n'ibe anyị na-ebi ekele Chineke n'ọnọdụ nke ụbọchị nke taata nke afọ nwa echeta nna na ezinụlọ ndị ọfụ egwu eze jeruo n'ụmụ ụba na eze nnaja ọrụ ukwu a na-ekele ndị niile bịara njem a ma ndị home ndị abụọ ọlụgwu bila ndị na-ekele nke unu ife onye chiri ya zere bọọlụ ukwu a na-ebu na-ekele osisi na-ekeji ike niile onye bere onye amara daalụ n'afọ ọma gị n'ife nke i mere anyị ọ bụ ife ịtụnanya ka ị gosikwara anyị dịka ebe esi wee dị n'ebe nwaanyị nwoke nọ ọrụgo nke a ọrụgo dị ka ọrụ na ebe dị iche iche anyị na-ebunye ya ekele Chineke wee na-asị na dị nsọ ibe anyị na-enezi anya n'aka ahụ factory more open door and grace of God. Anyị na-enye ekele Chineke na ndụ na-arụ ike na ọgụ na afọ nwa gị ndị iji ole ebire ya ka ezinụlọ ya na-ekele Chineke na ibe niile dị n'ebe anụbọchị nke taata amara dị n'afọ ọma gị anyị ọgbazi ndị gara n'ije ka abịa n'ije dugo abịa n'udo na ọrụ ndị ike mere were ji anọba nri na ọbụla eme ife dị adị maka afọ mazụ nke eme ara Chineke ji ike niile amara ya na akọba ka ọ bara na ọnọdụ n'udo n'afọ Jizọs Kraịst onye nwe anyị. Kedu ife tụrụ ya kedu nọ amụkarịkwa ya by one. Okay. The great Akusunachini mo Akusunachi I cancel. Sanjay Jones. Ochuremba chamba menye sirike namba. Ibu na Akusirike ne moko. Oyin against Margaret. Buddhist Gospel International. Yamido Chikamba. Alongside with Andy C. Member Oluku Pillars Association. Gentlemen, the highest dresser in this wonderful occasion is Ogwaku of Oruku. Inubukana Mochocho Amani. 72 million In the preliminary with now. Alongside with this Ojuba, coupled with my brother, my friend, Andy C. Now. ladies and gentlemen, the General Company. Eventually, can I near the material lake and a so? When you don't support us, we learn my love, no way to be part of Nago, no way to be first league in your club, no way to be for my yacht. When you don't support us, no way to remember on 10th of December, on 10th of January, when you don't support us. I'm not why I didn't jump home on the South Carolina. All the African occasion attack. Mani in the Manana President Gaga. I'll start to go start if I give it today. I for now. Thank you for coming. Yes, yes, I
No. Ladies and gentlemen, the only way from Undersea, Ancient Kingdom. The 4 white men from Undersea. Let's go DJ. Some of you are going Ladies and gentlemen, the great Igbodu Gonapo. Angalu Gonapo, investing in a Rubis Sports Club International. The one of the founder of a Rubis Sports Club International. The powerful president of a Rubis International Emirito, who is here with me. Not for. What's the next walk again? Okay, DJ, let's play music. We're going away from home. DJ, are you ready? Ladies and gentlemen, that's the arrival of the great
expensive. It's more than fucking expensive. Ladies and gentlemen, if you don't see no food, you don't see no food. It's the outside, it's your face. Pounds and dollars. What be the call? Labo bego Let's go now. DJ no don't. Mini bono ke jalo sa uti apesa brother. Ladies and gentlemen, jeba bale punobi. Oh, sorry. Oh, the person was no me importa si era un asesino. Me llaman
chekwalụ nụ chekwalụ nụ amụọ gị n'oyi ị ga-agbalịrị mbọ iwe nwee ego DJ, please don't be offended. Can we proceed for now? Wonderful DJ skills in the building. I salute you. Akulona on 31st of this month. All can you put Your Majesty, Igwe Barrister, Doctor, Chukwu Emeka Lawyer. I'm not the Orugu Jire Ebube. If Orugu Jire Meife, and I'm not Meife. The custodian power of Orugu Ancient Kingdom. So let me Igwe. Before Igwe, one would never in a palace. No people shall go in. And say, Igwe, Igwe, CCM, Pianisia, Horace, Igwe, or Webber, Webber, one would come away at Igwe, Naka, we put out a boy, Macaneto said. Igwe si the lesson now. Igwe is the DJ Paniwe Bugi Namasia, Igwe Matago, Igwe Rukuti, Igwe must be the same. I can have his only right such a nice page of His Excellency in the double morning all the way from Tejapudo and brother to Super High Chiefs mighty when you want to wait for him and wait to fall. Now, Sisi, His Excellency, and the boy I'm going to put on you. Hey, Noski, you put out from here. People DJ, now the other man in there, but I go Super High Chiefs with capacity, the president of the Rubbies Sports Club International. For you to win, as the proposals of Enugu State, the four wise men, the Sultan, Chief Prince, Ayeko, the President Ayeko, I'm to swallow you. I hear you when I tell you. I put it to swallow. I hear you. Yesterday when I got from because whatever one nigga out. But also I said one day now. Sit down, brother. Some of them on your chart, they can elements for money.
The Hackathons now. The sophisticated Hackathons. Chamber. The Great Sala. Olegiana. After 1 4, I want to go. Also, when you go at first, oh, when you each other, Siganibo, people are about when I see the baby. But the Paragon and came as well. Oh, you don't know support us all. All the children of the China for the total, each ice. All the children of the China for the total, and we're task force to salute them now. But they were coming out. I can't be a woman in the church and I teacher consider you know, and you want to, ladies and gentlemen. I think I'm going to sleep with mother. She am my little son. Come, I don't know. It's what I never said to do in the church. But I have not done. And you want to, ladies and gentlemen, we are making this precinct tonight. If you're not taking money, you're taking a poor man that can live. One
because you know. Can you put them on the book? Can you make it a deeper? Well, let's go deeper. Oh,
Present your gift to far and I continue on. Ladies and gentlemen, that is the humble and rainfall. Also for the Chief Show, the great of the Lake Venture, welcome back. Now, look at y'all. Events Lincoln, High Chief Show, Dr. Monday, okay. The praise of God for the God of the town. Only those of those all. The same town cannot hold again. The great one of praise, oil and gas. Doctor Monday, okay. DJ Amino, for them. Family and I come and see you for now. We don't
Who's